Good morning and happy Sunday to you all. On video on follow online for the megasi video. Mara anybody afa manafu gasem the megasi video. The bone of contention of their video na wana aju. Kedu ebe ndị niile Akwa Okuko na ani oba mele ogono in the matter concerning the government and Akwa Okuko. Nke isi na ife nji emelu video na-etinye ọnụ n'okwu gbasara Akwa Okuko is that they have taken longer than enough time in the investigation and everything. Mamunwa man otege emesi investigation gbasara Akwa Okuko. Ịghọtago? Man ihe na-take time kama amara, but after due consultation I find out na even take well time is being able to get the court and the judge handle the matter. Now you want take well time, but I'm very very happy. Na matter up go na court, and by the special grace of God, we are trying as much as possible ka fast track ya the process. Ka even in a bank nke. Ndị na-agụọla Akwa Okuko Tiwaraki egwu, ndị niile abụ ndị oti mkpu, ndị niile abụ ndị onyere ego na bọndụ ka ebe unu nọ. Ndị Igbo ajọka. Enwezi onye na-ekwuzi maka that guy, maka na onye ji igu ka ewu na-eso. Ọ gbajigodoro onye ọbụla etiwa awarago ọsọ. Igbo ajọka. Ndị Igbo jọrọ. Onye na-ekwu na ndị akwanyelụla aka na o nwere onye afụrụ ilu ya. Ọ bụrụ na ede wrong and ọ bụrụkwa na ede right. Even che kọwata abụrụ iwe ọzọ bụ na this matter of Akwa Okuko is a spiritual problem. It's a spiritual issue. When we go create, I know how many times in Jego na office in the operation Udogachi. Come for Akwa. Come with the approval from him. Pattern ocho. Kejili solve the case on the media. Because enwerem government power. Enwerem judiciary power. Ebe nwelo power on the media. Inekwu. And create awareness. Secret through the media when they tell government to do things in due process. Ebe nwe power. Because man in a video ni concerning the case government na affair. Yes. I don't need to tag them, but I'm on affair and they are easy to the appropriate authority and the personality is involved. Now, my issue eventually points out making this video. Since I court, na my any other video concerning this matter, because the most important thing, the bone of contention, is to remind the government, to make the government fast track the process of bringing them to court. So about the matter to court, I don't think there is any need the moment we create awareness or whatever, but I want to reply this impression generally to ndị na-ekwu okwu. Ndị akwanyelu gasịla aka na ndị obi ilu moto. You believe that they are not doing what they are supposed to do. Let me tell you, my friend. Kesi gbasala akwa abụrụ kesi ụmụazị. Ọ bụrụ kesi egbugbo ọnụ. Ọ bụrụ kesi egbugbo ọnụ. There is nothing you can do. The only thing you can do as somebody on the media is to create awareness. You cannot do any other thing. And the malamu no women ejediana. Afube ma akwa since njijebe there. Anom there one day susu ni chida. Bata. He couldn't see akwa. Anogom da askanum na mayara akwa afa. Mana nka agodo. By the way. Anogom there so many people bia. No chai baba no ikekwu baba na. Mwa na onwe m na ebe ahụ kredo nwe mgbe m na-ekwu food ile okwu avụ. Mgbe njelu funde m afro. Ịghọtago? Mana let me tell you the rightful truth that you might not know. Whether mi onye bịa there. Ha kwuo na ya afia ba kwuo na yara afia. And the mala na people they involve. People they involve. Ndoba na umunne they involve. Na his close associates they involve. Achoro ka na enwe external visitors coming to see him. They don't want it. So you will not blame people who are not on the media. More
people he feel he his friends much. Because no matter how you try, ije kwudie di eje ka ebe ihe mekarịkwan just ebe ifucha anya ifucha iru again ya keneche na nwere much thing ihe eme. The most important thing ihe eme we kpebeli ekpele. Na ọkwala nna aka ya dị ọcha, let the gods vindicate him. And that's all. I na-ekwu okwu ka ji na-etizi na sentiment. Ọ maka video anụnwa na-eplay enu ka nji wepụta sị ka m correct ya this impression. Everybody is trying. Onwe ndị na-ekpe ekpele secret you might not know. I was very surprised mbọsị Akwa bịa court. I saw many people ifu squad sie wee bịa. Mana when I was going there, making process, making contacts, I thought na many people na people anara etili arụ. But after I bịara that court today, I saw so many people. I saw etu ira kwa anọkọ with Akwa na-eje bie na-eri na aṅụ. Many of them came out. People I didn't even know. Some people see my Bini Delta. I saw Agumba Idemmili. I saw so many people. I saw this guy na Akwa Okuko no. I saw so many people. No. Obele da kolokolo no. Many people ma they are following up the case no. So owuronyo na nwe obi, owuronyo na nwe the heart. He put on the media support or somebody not on a case with government. Mana na mmadụ anara apụta etu ansi apụta eme video abụrụ na onye aba anara put in effort. Do you understand me? Even video name ụfọdụ na afụ the video name as na cause the more problem. Ịghọtago? Because Igbo onye enu when so many of them mfụcha na court nọchakwa into the case. Igbo they will not give you information about your name. They will not tell you anything. They will hide everything from you. I don't know why, but I don't know. You got to go. So, kijine feeling and people are not one. People are trying on their own. People are trying. Ufadu ne make call. Muwetu noketa onya amara one or two things megasigo concerning the matter might not even know na. Ne we go kagaswa some calls. Mwegasia some movement in Gakwa. Kafu na this matter banye na court. You gotta go. And we go so many lawyers. Even that courtroom, I had 3 lawyers. Munavana, right from where the matter bido till now, that are standing in for Akwa Okuko. So all family members now talk and want the information. Ka the process is yaga. They know they give me information. I'm myself. I call you here now. They me. I call you something or I would self, equal self, or Uru Baba Dash Kenako. Mana based on my capacity, yen water direct information. And I may will hear. In fact, at a time on this common and yes could give information. Because someone whether feeling about a jeda and where the information running with the school. On this common and yes school information. It was on Friday campus acquired a court. Most of them are Marade. But to me, I knew that he was going to appear in court on Friday. Even right from Tuesday self. So the information from you. We write information concerning the matter. And when we write information, write information concerning the matter. About information need we can be online. Man, I have right information because I am concerned. And when undo dogu not on the matter. Obu chakwamu wasio nam nekuye mena nambrao. However, tana the matter. So nandi odogu ane with the information from the table. From go. You got to go. Enwe process state is ya one individual akwụkwọ. Enwe offices, enwe personalities, enwe capacity. So information on more our by hearsay. Information on direct from source. Because onye na-enye the information makwa na mo na Akwa dey very good, they kwa very close. Makwa na well good intention for Akwa and the matter. And over anyhow person or somebody trust to believe in me. So no na akona some ndị akwanyalala aka pụtara the only thing they can do is to create awareness through their
social media channel for justice to be done, for the case to be done adequately. That is it. Other reason mmadụ ime video nya ga viral nweta 10k view, ọ dịrị easy. Enwe nke ọya wine eme anya mụrụ ọma na-asụ yeli oyibo ka wee nwee ibe aya akọ na comment, ka wee nwee ọnụ aya akọ a na-akọsida bụ ọnụ ịghọta ọ na-etrend. Gọọmenti wee nwee ike wọchịkwa anya fụgasịkwa ebe mindset individuals na-aga. Ụfọdụ na-atụ egwu, they don't know mana government is not harassing anybody. Mana etu a John go the case to 11th of April. Inwe ike ịbịa 11th of April na State High Court na afọ ihe dịka mmadụ 2000. That is it. So when onye nwere information, the information was hidden. Also, a few of us who want the right channel to get information concerning the matter. We had the information naka. That particular morning, eje mbunata ozu na nnọọkwa. Oyi nwoke mmịa we eje mbunata ozu na nnọọkwa. Ọ na-eweta aka 9 sharp nrafu nnọọkwa gbadata ọka. Emechie the court case move jebe back to nnọọkwa for my VIP performance na nnọọkwa on the burial. So don't blame anybody. The matter abụrụ mata ọya away for na the matter abụrụ egwu achụ ụtaba n'aka agba. But we thank God for the progress. Daalụ.